ndị be anyị ndewo. Nke a nke abụọ m na-ekwu okwu na Igbo okwu taa. N'Igbo ka m ga-eji ekwu okwu a. Ndị m na-agwa okwu abụla sọ ndị Biafra, ndị mụ na ha nọ na-ata afụ na-achọ maka Biafra. Ọnụ na-esi anya nsogbu anyị na-enweta bụ na enwero umbrella body jikọtara anyị ncha. A sị na enwere umbrella body jikọtara anyị ncha, a clearing house. Ọ ga-awụ ihe ọgwụ na a na-eme abịakwugodo ya ebe ahụ gba ya ka izu. Enwegoro onye na-eme ihe na-adịrọ mma ekwuo ya ebe ahụ. Enwe onye chọrọ ime ihe ọwụna ọbịa ebe ahụ kwuo ya. Enwere oge ekwuru okwu maka de facto customary government. Mụnwa sọpọtụrụ ya. Ihe m ji sọpọtụ ya bụ na anyị dị suppose inwe clearing house dịka m kwuru nke a. Mgbe a zahụ kọmitii ahụ ọmụnọ ezigbo ọrụ na that de facto gọọmenti, ha bịagwa m na mụ na Asare Dukubo ga-abụ joint chairman. Si ha mba, si mba, si ofu onye ya bụrụ ya, ọ ga-awụwu ya, na-emewu ihe nọ na ya. Achọghị m ka abịa fụ ya dịka ihe na-atọ atọ ma ọ bụ pawa ka a na-azọ. Ofu onye ga-awụ ya, ndị ya ma tozuru oke ịwụ ya. Esha na-eme inauguration de facto customary government of Biafra. M gara. Unfortunately, all the only meeting I attend with them. Before. The only first and last meeting I had with 3 agenda. I say, now this de facto government I na form Gabon that umbrella gejikota ndị ọwụna bụ ndị Biafra dịka isi kwu na ọ ga-abụ representatives ga-anọ na ya. Na representatives a ndị ọbụla nọrọ na bọdị ha, BIMASOB n'ọrụ onwe ha, IPOB n'ọrụ onwe ha, Biafran National Council n'ọrụ onwe ha, tụ ndị ọbụla n'ọrụ onwe ha. Anyị nwere ike na-ewepụta mmadụ abụọ, mmadụ atọ representatives ha ga-anọchitere anyị anya. Ọhịa anyị ji fọm ya, ha si na ọhịa ji fọm. Si ihe izizi anyị ga-eme bụ onye ọbụla ga-agbaghara nwanne ya. So ihe ọbụla nwanne gị mere gị ga-agbaghara ya. Ma gwara na ọrịdị na-akpagbo m nwa m nwoke bụ Nnamdi Kanu, na-agbaghagoro m ya. Adụsi n'ubi pụta si nke anyị nọ taa sachụkwa m onye ọbụla ịpụta nga akọtọ Nnamdi Kanu ọzọ. Aka m gwara m na mbọsị a n'abalị, I think ebe from 10 o'clock I ji na Zoom meeting ahụ si na ọhịa izuzu anyị ga-eme. Si na nke abụọ m jiri bịa my own agenda bụ unu ga-agwa anyị ihe ga-abụ agenda de facto gọọmenti. Unu ga-ewepụta agenda de facto gọọmenti a ga-ama eji achọ Biafra. Na-abụghị pụta asị Nnamdi Kanu mekọta Uwazulike eme nka onye nke abụ ga-awekọcha onwe anyị. So ọ bụrụ ha na-ekọcha onwe anyị na mma wụ memba. Nke ịtọ m gwara ha n'abalị ahụ bụ na anyị ncha ga-ezukọta ọnụ otu anyị fọm de facto gọọmenti na kwuo okwu maka Nnamdi Kanu ịpụta na detention. Ihe ahịa atọ m gwara ha n'abalị ahụ. Onye si n'ọwachi ha weta record that night. Aga m ebe m kwuru ya. Notwithstanding oge anyị mechara meeting ha n'abalị ahụ, mgbe a gbasakwara m kwusịrị okwu maka nkwụsị okwu ha kwụsịrị ha na meeting, I still call them individually. Ndị ọnụ na-ekwu n'okwu na that de facto gọọmenti gwa ha na look, ihe anụwa m kwuru adụ m na ya, na ahụrụ m radios ndị emepasịrị ndị otu de facto gọọmenti mepere si na ihe unu na-ebrokast ebe ahụ
him na na gona Nnamdi Kanu melenka Nnamdi Kanu melenka Nnamdi Kanu melenka so ọ bụrụ na unu continue with that broadcast na mụ na ama arụkọ I told them I made it known immediately m kwuru ya ha bido kwụsị na-akpa ha m na redio ha maka na-ekwu emebu ha ebido broadcast ebido kpọcha ha ndị akwa ha gbalitere na the organization ha na-akpọba ha m before immediately m kwụsịrị akwụsị kpọọ ha ma ọgbachi ha nkịtị ma continue na-akwa anya because of na continuous mentioning and criticisms against Nnamdi Kanu ma kwụsị ha kpọọ meeting Sadamadi I made them know that mmabia until unu akwụsị ị na-use any Biafran flag platform to criticize somebody nọ na prison. Ọ bụrụ na anyị na-emeghe Biafra anyị enweghị mmụọ ịgbaghara onwe anyị Biafra anyị na-eme enweghị isi because ị chọrọ Biafra ị ga-ewere godo mmụọ gị forgive onye ọbụla achụwa ofu ihe ihe m ji na-enye unu background a na-ahụ maka ihe ndị na-eme taa ọ bụrụ na anyị nwere clearing house central body ihe na-eme taa aga na-eme so since I have wrote I'm na have a meeting of except that first day inaugural meeting ahụ and I'm going to this platform now I'm going to say that from today my being myself my mom we are no more members of de facto customary government because he get went in a broadcast and I can Nnamdi Kanu and when Nnamdi Kanu metro on this struggle carry out for Uwazulike nobody man for the interest of this struggle mabagara onye ọbụla ngwara ha that this na maybe aka and I Nnamdi Kanu so all of you know that this de facto government unu social mba na akpari na akpọm man today unu know na de facto government reason dey unu the workers in Nnamdi Kanu as my only enemy. It's wrong now. But all of you were together. I told them. Come on, majority of them one day no time. You know, I'm going before. It's over 2 years now. I carried it on myself, watching it. But I'm going to call it on and one time for that. That's why. Now, as a clearing body, I'm not going to get that. A bank and carry man. Never with clearing body in the pussy now. Na internet. Uwazulike my support to president of Igbo president or Nigerian president of Igbo extraction for the interest of Biafra struggle. Him to actually my support onye Igbo president to Nigeria maka ordinama ha anyị na-eme ordinama Biafra. Ọ bụrụ na onye Igbo bụrụ president taa ndị a na-apụta taa na-akpọ m iyi ndị otu anyị nọ na-akpọ m iyi ndị apụtacha taa sị na ha bụ ndị Igbo na-azọ president Biafra ọ Nigeria ndị Igbo kedu nkata na ha kpara unu ji asọpọtụ ha ha ga-enwe nkata gị na ha ga-akpa kedu nkata na ha kpara maka na onye Igbo bụrụ president taa that 8 years ọ ga-anọ n'ọfịs ịma okwu Biafra ka ihe ga-ekwu onye Igbo ga-abụ president ị ga-apụta nga mgbasị ngwa ọ ga-enye gị Biafra ị ga-ekwu na ya ọ mgbe aka m ga-ekwu ya ọ wụ ugbu a na-emekwa ihe mere ka ị ga-akpa ya site ya dam sị ngwa ị chọrọ ịbụ president gịnị ka ị ga-eme ị ga-edeklara Biafra referendum ka ị ga-eme ya sị gị yes or no ka ị mara hipụ na support ya why ha achọghị ịbịa ha ma ajụjụ m ga-ajụ ha ọ ndị sị ha bịa ka anyị ndị unu na abroad n'ofesi unu nọ ebe ahụ ha bịa nga ma le ha anya nso a support ọ ga-azụ Igbo president gịnị ka ị ga-eme ị ga-edeklara Biafra ya sị yes or no because ha anaghị support anyị mma nọkọta sa ama support onye Igbo ewu president na-enwe ihe
More another 23 years at this struggle. Perhaps the longest. Before I have the struggle, my work, I can win Mjinaka. A Wettelem Biafra. Only what Chapana 8 years, I am on Yago Biafra. I won't know Sabi Chigis Biafra. That's it, eh? Oh, your brother just left yesterday, no give you Biafra. Now you want me to give you Biafra. So you are using this here Biafra for Wayo. Oh, him did not June. Ndinina Putata, Uwazulike, how did they go? Enable no United support Igbo president. Oh, when I put us, okay, what? I just a Igbo president. I thought Biafra. I don't know when I said, but to attend so Israel no more Biafra. I thought about Igbo president. My Igbo win, my Igbo win. No more Biafra. May I president more winner, my president Monyai, no more Biafra. I hypocrite. Mano nanke I got support to Macanawo Igbo, Igbo Chia. Igbo Hanachimba. That's Chapana Monet no Biafra. Can we get with the Biafra? Or yet someone Biafra, it's only such a one when was a chocolate by Biafra. Can he get me? Go on our carrying a penat waka. Manayano and Nayanoya. And when you come on my much I had chocolate will blow my eye. Utelam Taura when I hear. Manokata. As a lawyer, Umatam Kuziron, na practice, Tawose, senior advocates of Nigeria. Autotum the friends almost in the ministers and all these things, some were ambassadors. Manam lose all these things because of the struggle. So, name me in a giddy, Eben Naga. And we have no bar. And we have John. Put us in a trunca. And I papa only in our support to each other. Only now be a hum waking a gate bunkata. On what was there? Kaki Gawai Hockey. Oh, what? Kiki to shake his somewhat. It's all president of where. Getting he gave me when I get a white hair kite. Hydro Biafra. It's all Igbo president. I know like a president of Nigeria. Kapan Kai the Genepa Biafra. Keki is saying, Yako Doraya. Oh, what I have to me, Jan of a sea bound, Unhapa, Nia Udogad. I couldn't, my head could not support. On him, Sikangun. In your name, only Mopia. Being myself an IPO, I didn't know. Even IPO, no one I didn't know. The facto government and I being myself, I didn't know. And that, I get saying what take you for. Oh, my Yanayaka. How about a moonumbo? Yini I begin will receive. Yini I gas again, I gas again. And I put no Kumakante Munayane will. And when one about Biano Natane, Madam Mamma, now for me, you know, as no was wicked, they are ashamed of me. Don't worry, don't be ashamed of me. Me got a time of which God is ashamed of me. You will have been naga. On a saucer, the Biafra neighbor, Naha, dress her, Nanda say a bona Mahaman Nehego. Imapanandi be my soba neighbor candy IPB neighbor. I'm no namal. Mando Tayona neighbor. A man do Tayolina, no, Anaka, Sepotaha, Sinano, they won't have Biafra. Yasimba, or by say, oh, be funny to the band, they would. Do you know? You can also IPB neighbor. I'm on my way out, only was say, I wish no one upon him because I think that he was wine at the cake. Emando to Ayule Ebuna, Ndipima so. So, I'm not going to change what's on that people. Now, wow. Onyo Buna, even night POB. And when I went to last time, since that POB, Jikota no Wunaka.
I don't know. Ihe nsogbu niile a na-enwe ndị a nọ iche, ndị a dị iche, ndị a n'iche, a na-egbu isi ndị Igbo. ESN, unknown gunmen, a na-egbu ke ndị a na-egbu ndị Igbo. Ndị amị, ndị police, a na-egbu isi ke ndị a na-egbu ndị Igbo. Ọ ka anyị ga-esi enweta Biafra. Jikini onwe gị ajụjụ. All the segments of Biafra agitation, all the factions, and what can a man be? Or couldn't they say what Biafra? Now, the president farewell address, you'll see that no court get Namdi Namikani. Now, the governor of Eboyin said, hey, my president, help political solution. Can the president will put solution there? Address, farewell address, Ogoria. Kepaneku, Atwashi. Igbo politicians are the worst people you can get in this world. Okay, here I don't know what I mean. Let's begin a president to the now political solution. Again, they see that's a man we had a pohako. Ndi hegi na hapu tawo him na ekwechi. Oh, you don't want to get you when you this our brother neighbor Nnamdi Kanu. No sokoraya me or we Biafra. No one I suppose ela baganeje. Ogodu na aluso gama. Abata n'ụlọ. Edozie. Owotu a onye ọbụla nọ iche iche ihe esi eme ya. Ị na-egbu ndị Igbo na-anwụ isi. Kedu ihe iche iche na nwere ihe omenuto onye Hausa na onye Fulani, ihe omenuto onye. If not like they can push ndị Igbo. Ọ bụ na na-close the whole market every day. Enweghị omenuto te mo ihe ha chọrọ ka economy anyị daa n'ala. Kedu ka anyị esi enweta ya? Some people pụta ha sị, hey, yes. Ọ ihe ka ewute ha. Ka ewute ha. Ka eji ma na ọ na-ewute ha. Ha na-eme n'ala Igbo. Igbo na drawing this area. I want the whole Nigeria in this area. Get na Igbo. It's not a buta. And when a bumbaru no pusina. Ma putakwa ọzọ na criticize IPOB na eme. Anka mgbe m kwuru ya, ana m apụta ekwu. Ngwa ha na go okwu m, take it, tie na bank. Mma pụtakwa ma IPOB omere nke dị mma omere nke dị njọ ma ọ bụ ha mee nke dị njọ agụmọtọk ha eme nke dị mma m feel na m ga-apụtakwa sị ha nna unu agbalịkwalụ ma pụtakwa gwa ha ọnụ mana ahụbeghị m nke ahụ m gwara ha ịpụta na-abụnye Naijiria aka n'anya ịchọ ha ka nna gị ukwu Nnamdi Kanu pụta ịpụta na-egbu ndị amị na-egbu ndị polisi ịchọ ha ka Nnamdi Kanu pụta ịpụta na-asị president bịaje na South East get sit at home for that period ka iwee zila ọkụ ma nwa obodo ịchọ ha ka Nnamdi Kanu pụta because president na ahụ onwe na ya the commander-in-chief of the entire Nigeria gị pụta na-asị ya onye ọbụla nọ n'ụlọ ya na-asị ya so na gị nwa ozi gị nwa nwe ebe a okay fine mgbe onye isi ga ya pụtawanụ ọha ọma ka ị megere onwe gị ọnwụ ihe ọma ka ị na-eme onye na-akpọlishi onye ha n'ebe ahụ ha eji na-eme ya maka na ọgwụgwụ nwa n'ebe ahụ ị gaa na-eme ya so ọnwụ ihe ọma ka ị na-emere ya ọhịa na-egwuta m na ndị dị suppose ịma ihe a na-akọ ọ na-ewute m ọhịa onye ọbụla bụ onye na-azọ nwere onwe kpọrọ onwe ya Biafra dị suppose n'ebe anya jụọ onwe ya ajụjụ jụọ onwe gị ajụjụ sị ya na-eme na ọ ga-enye anyị Biafra kedu ka ọ ga-enye anyị Biafra
ị chọrọ ịpụtazi ugbu a ị chọrọ ikwu okwu Biafra again chọzi ịnọ na Biafra ị chọzi ịzọ Nigerian president ị chọrọ ịsọpọta ha ịwụzi agents onye ahụ na-awụrụ agent ugbu a kedu nkata gị na ya kpara gbasara nwere onwe kedu assurance o nyere gị na 8 years ahụ ọ na-aga anọ ọ ga-enye gị Biafra ọ ga-enye gị referendum ka ihe ọ ga-enye gị nye ahụ o kwere gị nkwa unu edekwere ede China iji asọpọtụ ya ị na-asọpọtụ ya for nothing ma akwa na ya wụ president ahụ echi gụnwa the first target ọ ga-egbu mana gị na edicha agreement ọ na-egbugodo gị ọmara na agreement o kwere bọs anyị something ọ bụrụ ma o mee ya ọ nụrụ ya n'obi maka na ndị anyị na-ene anya unu wụcha oloro ọhụrụ enweghị unu ma mụ na ha emechala ihe enweghị mụ na ha mere edowere otu eji ekwu ya ọnya m sị ka m gwa unu n'abalị a achọghị m igbu oge unu otu a mesịrị ihe a kịta emere m vidio this afternoon mekwa ndọwa nta ka m mere gbake ndị Biafra jụọ onwe gị ajụjụ ịlaba aka jụọ onwe gị ajụjụ ma ihe ndị a m kwuru ọ bụ eziokwu ma ọ washi ọsọ gị kpọga m iyi ego taa ruo echi ma mgbe ọnwụ na n'ọganihu idowe ihe a m kwuru taa ige ntị ị ga-amakwa na ọ bụ eziokwu ka m gwara gị. Ndewonu, kachi bụ